Ugochi Tubelu. Welcome on Oraifite. Ọdịnala bụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere ọnụ na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ na abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochi Tubelu, onye ọma na Oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi Tubelu, onye mmanye je eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi Tubelu, onye ọma na Oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi Tubelu, onye mmanye je eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochi Tubelu ga-adị, Ugochi Tubelu temple ọ ya adị. Maka na eziokwu ahụ chacha ndị oge erika anyị front and back front and back ọ ji asị kara aka nọrọ iwu Igbo si anyị rapụ nke anyị na nke fa ka mma bụrụ Baịbụl bịa akwụkwọ akụkọ okpuru ụka mana Ugochi Tubelu ekweghị ekwe. Eze-Ana si na ọma mpe ọdịnala ọmanwụ chacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi. Chukwu abịa ma gbaa ume ọdịnala ya dị. Eze-Ana Ugochi Tubelu, onye ọma na Oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, aga m bụ onye nke gị Ogbuefi Eze-Ana Ugochi Tubelu na Oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi Tubelu na tempụl. Anyị na-agba afa mmiri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. Agwa dị mkpa bụ echefuna na Wednesdays and Mondays bụ ụbọchị anyị ji eme our administration na temple. Oge anyị ji ekwubi okwu n'isi the friends of the temple and our friends all over the globe. Ị nwere ike isonyere anyị na mmụọ ma ọ bụrụ na ị nọrọ nso, maka na dịka m si egwu, asị m na ọrụ anyị na-alụ na temple na distance abụrụ ebara ya ọrụ maka ife anyị na-eme ebe ife mmụọ. Ị nwere ike isonyere anyị. Ọ bụkwa ndị nọrọ Nigeria chi bịa na temple sonyere anyị na during these 2 days of counseling. You are invited. Agwara gị ike dị n'okwu ọnụ. Ụbọchị anyị ga-use the power of the spoken words wee na-ekwubi okwu n'isi our fans, friends all over the globe. Nke ọzọzi bụ echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Disemba ka na-aga n'iru. Anyị ga-achịkọta ya ụbọchị Mọnde bụ 19th. Ọ bụrụ na isonye na ya bụ aja mana ị nọ nso, ị nwere ike ịbịawa Oraifite na temple. Please, you are invited. Ọgwa na ị nwere ike ịbịawuru ebe ọ bụla ị nọ all over the globe during the morning and the afternoon time. Connect yourself with the activities of the temple. Ị ga-eketa oke na ya bụ aja anyị na-achụ. Emesịa
later that day I get send the kwanya be hold you etu nyabo members we ga dey sinjedebe so Sunday register for nyabo aja this is mal na Ugochi tomorrow na temple na ya dey show you all na social media maka na draw necessary you carry then I jukwa card Glo and Airtel at 500 naira each. I get our fans. Only our fans, don't copy it and send to another person. If it's not network you are using, please jump and pass. Please, if you receive those cards, please comment. Can the man I had a way with you all? Yes. I won't have a card in the use. Jump and pass. Okay, when they got what video later today. Now Facebook and the other social media handles like YouTube and TikTok and rest of them. I don't know. Issue why you don't but it's boom. 3 things you must avoid if you really want to be successful. If you want to succeed in life and you want to be successful, these 3 things you avoid them. They are contagious. They are cancerous. It's like plague. It destroys. These 3 things destroy the spiritual and the physical. Mana all the water or the matter how and what they must do. If you're a jealous type, you hate somebody with passion without doing anything, or you are competing with somebody because you don't like the person's God. But if you don't know you will achieve greater things than you. Those things no biggie out of jealous. Believe in me, you are attracting negative energy to yourself. Even if it's not that most attack, more on that category, more on the obonuke, more on our wall. Man, go because life is all about garbage in, garbage out. Whatever you give to nature, you receive. Galatians 6:7 says that whatever any man sows, so shall he reap. That God can never be mocked. Go and read it. So, Obanongwa host in Gurebari or Nibotunu say, no age mother nana, no Juano. When on our jockey pull mother down, believe in me, can never come. If only Homer Mel can achieve Makana, he build the greatness, he build brand, or there is it. And well, more not behind. Because na gift of a man make it away for him, and that gift of a man will more not behind each gift. Yes, and that more. So for any man to achieve greatness, and will go back. So when you are trying to pull the person down, you are trying to set yourself against natural forces. So now, onye amara niile mmadụ na-eme ma mmadụ ọbụ political juggernaut, mmadụ ọbụ business mogul, mmadụ ọbụ nnukwu onye nchụaja, mmadụ ọbụ great dibia, mmadụ ọbụ ihe ọbụla mmadụ na-eme, mmadụ ọbụ ihe ọbụla mmadụ na-eme mana ọ bụ ọ daa akpọ na ya bụ field. Agwara m ụnụ na enwere agwụ dị iche iche. Enwere agwụ nka na ụzọ, enwere agwụ ọfịa, enwere agwụ mmiri, enwere agwụ eno, enwere agwụ dị iche iche. So enwere agwụ dị in charge of whatever ọbụla mmadụ na-eme dị great ya. And ka ngwa ụnụ onye akpọrọ oku bụ onye akpọrọ oku, were ma akpọrọ onye anwụ oku dịka dibịa ma ọ akpọrọ ya oku ka ọ na-agba ụkọ n'ụdị pastọ ma ọ bụ n'ụdị ọbụla okpukpere ọbụla nọ n'elu ụwa. Worship God Almighty. So stop looking down on some people because na onye anwụ adịghị aga in your own path. Enwere ike na mmadụ ga-ewube temple ma na mmadụ wubere altar. Actually, it's not the person's making. Enwere mmụọ pakịrị ya bụ onye wee tere guide onye anwa to the extent of erect an altar. Erect an altar for the betterment of multitude of people is not an easy task. Mana ana m agwa gị na ọtụtụ ndị mmadụ etinyego onwe ha na nsogbu Eze-Ana because na ha etinyego onwe ha na opposite collision with the spirits. You can never win the war with the spirits.
especially when you are guilty. You can't. So stop this pulling him down syndrome. Now couldn't you better? Mark Walugi here. Madam Meiji, what is trending is last night. I saw it on social media, on Facebook. I felt so bad. I felt so bad. Now the mad, the cholo, somebody feel on their cholo, they put it here. It is successful. We descend so low to that level. He's so appalling. Now, marital greatness get descend so low to that level. You descend there to that level, you are hurting yourself the more. You are hurting yourself to the more. So, although necessary, you will descend too low. How will I to hear them between yesterday? I saw highly respected Dibia in the person of Miriam Willow Okalapu. So I saw him lamenting bitterly because of ihe J-Pack Melo. Lamenting ihe J-Pack Melo because of ihe wa J-Pack Melo. By a try go bring J down. It's so painful now. J-Pack when he came in like that. For crying out loud, Miriam Willow Okalapu, a Dibia, one of the Dibia respected so much. Unknown address. Unknown for any reason. Now J-Pack will blackmail. Mado be a blackmail or Miriam Willow to Nyawa. Iyo kwesịrị ime oji contact based on ihe Miriam Willow. O will contact Miriam Willow. He can as well call him. He can chat him, or at worst he can decide to visit Okalapu. Or is why Sobali. Example, there is no work on a gate. When some mad on the air with J-Pack, Okalapu, one-on-one. Believe me, there is nowhere now Okalapu or somebody based on the hand now for a moment one-on-one. Man, I'm not somebody very humble. Or get great time with J-Pack. They can reason it. Not trying to pull him down by fire by force using blackmail method. It doesn't work that way. It can never be great by trying to use somebody as a platform for you to climb. It doesn't work that way. Nature will never forgive you. It can never. One on social media, I'm on a J-Pack a little bit influential. Now, who somebody on social media, J-Pack here say okay, then should they pay you visit. No one some certain blackmail talk. I know your own side of the story. Only I grant the audience, but he choose to email like that in the open. Maybe. Of you know by so doing, no got hot decency. Okalapu. More no get bring it out. He can never do like that. Okalapu is one of the respected Dibia. I have not met him, but I'm not with some Dibias who were so much respect for them. You understand? Yes. So get him na check one. J-Pack email of man. He is supposed to go and apologize to him. Yes, but I can call one thing and don't know. To build a temple, an altar, is not an easy thing. It's a serious task. Obono monde boronyangoku, the ronyanwa task. Corner man, and then maintain that temple for the better benefit of the people. So it's not good for you, Abia, ne jealousy. Because that boy had jealous. Yes. In where he came with that. No de na no nande mado 250. Mono na nande mado 400,000. Easy way na more. There's why I sabale. Obasoro gwa. You know that yeah?
JPAC or is not your business. Let me give you an example. Now iPhone decide really phone ha iPhone 14 maybe over $1 million, while there other smartphones in nweta from either Infinix or Nokia. In nweta at very very far cheap price. Nwekwara ike ịlụkwa something to some extent similar to iPhone. Eziokwu na iPhone nwere ihe o ji bụrụ iPhone. The crowd spot, the crowd stuff. Mana enwere some phones and maybe camera. Mana enwere some phone nwere other features. They were very great and their camera they were very okay. Imagine determine iPhone. Yes, the founders of iPhone. Why are they selling their phone for over $1 million? While others are selling their own maybe less than 500. It's none of your business. Then they go the iPhone users and iPhone lovers know why iPhone remain their best and why they can go to the extent of coughing out over $1 million for iPhone. Now, if you are not feeling comfortable to cover such amount of money to buy a single phone, iPhone, you still, for crying out loud, you still have choice. You can go for Nokia, you can go for Infinix, you can go for any other one that is fair to you. That's na million wilo na ego ne soriano for onye obuna cholo eba na sobale is none of your business. Because I maintain our lane. Yes, onwero na mmụọ obuna na aba enwere ụgwọ a na-akwụ. Yes, onwere any auto obuna ị chọrọ ka anyị ji wekwu ihe ahụ maka ndị wu n'obisi na ya. Onwere auto obuna ị chọrọ ka ọ na-speak for you. Enwere ihe ị ga-atụ ya. All that's your contribution mere gị an active member. Onye nga mere active follower. Also n'ihe gosiri na ewu active member believe na ya altar. Example, ọ bụrụ na ị chọrọ ka the altar of Roman Church na-ekwuru gị, then you have to belong to the Roman Church, na-atụ ụtụ ụka gị, belong go to CWO or CMO or other groups, na-atụ ụtụ zone gị. By so doing, ị nwere ike iketazi oke na aja niile ha na-achụ to your own benefit because you belong to Karom. And the ngozi obuna the pontiff is giving or the leaders of the church is giving will be flowing back to you because you believe in that altar called Roman Church. Eto akọ dịkwa different altars. Ọ bụrụ na belong, for example, na belong to the Winners Chapel. Ịmalụgo as a redeemer or a Winners Chapel. Ịmalụgo na ị ga na-atụ tithe gị. It's compulsory to renew and maintain your membership. And so that ị nwere ike na-eketa oke na ngozi the founder na ndị niile tọrọ nta na ya bụ altar. Ngozi niile ha na-enye to their followers. Ịghọtara ya? O nwere any altar ọbụla i belong to ya. Altar ọsọ ya bụrụ ọsọ ya bụ ọsọ ọ bụrụ ụka ọ bụrụ ọdịnala. Ị nwere ihe ị gara atụnye to show your commitment. And all here we ga atụnye ga-eme ka ị na-eketa oke na aja a na-achụ. Ịghọtara ya? So o nwere ụka ọbụla ị nọ na ya ma ọ okpere ọbụla ị banyere na ya, ihe niile abụ altar that speaks for you. So you must contribute your own quota for the benefit of that altar. Iwe wike na-eketa oke na ya bụ ngozi si na ya bụ altar wee na-abịa. Now, it's not an easy task to erect an altar. Ọ bụrụ na isi na ọ dị isi, you are free to go and erect your own altar. N'ụdị ọ bụla isi chọọ ya. Ị chọọ ime n'ụka, you are free. Ị chọọ ime n'ọdịnala, you are free. But it's very wrong for going to attack million will Eze-Ana Sobale. You are not the one that erected that altar called Eze-Ana Sobale altar. You are not the one. Sometimes one are very jealous. Yes, that one be jealous and unnecessary
competition from you, J-Pack. Do you know what it takes to erect an altar? Do you know? Do you know? It's not easy. It's not only cholo ka bụrụ leader of an altar. Ma ọ bụrụ the Akajiofo or the chief priest of each altar. It's not only ọbụla. O nwere ndị akpọrọ ọrụ na-agba ọsọ. Ịghọtara ya? So gị nwa bụ J-Pack, ọ bụrụ na asị gị, ọ bụrụ na akpọ ọgwụ ọrụ gị je lụọ, gị je bụrụ onye isi nchụaja anywhere, you might not be qualified. Okay, even if you are qualified, ị nwere ike ma gaa sogbu na nsọ dị na ya. Iche na ọ dị isi ịma ọnụ nwere mmụọ kụwara onye ọbụla. Okay, mgbe ị na-ataki eze nwaanyị Sọbalị, ịma na ị attacking, okay, ị na-ataki the mmiri enwe ilo. Ịma na onye nwa the brain behind that the eze nwaanyị Sọbalị of Eten. Now, mgbe ị jezi na-eme ya attack, kedu ihe ọ dị uke ị na-eme? Ịmara na o nwere ihe mmụọ ji wee chuzu ya. O nwere ihe kpatara mmụọ echuzuru gị nwa, mmụọ chuzuo ya. Ịma na anyama na onwe ya nọ behind that altar nwere so many sacrifices ọ na-eme. Okay, gị nwa na onwe gị, ịmara na mmadụ ịbụ onye nchụaja ma ọ bụ Akajiofo adịrịsị, ị nwere idea. Mana ihe unu na-ata afụta bụ out of jealous and hatred. Ị nwere ike ịfụ na mmiri enwe ilo na o nwere assorted exotic cars. Ọ bụrụ ihe ị na-eche. Mana ifuru ozi afụfụ ọ na-ata. Etu a ka ọ dị ndị niile nwere altar. Ma chọọchị ọbụla ị na-afụ is an altar. O nwere okwu ekwubiri wee tọọ nta na ya bụ okpukpere ahụ ị nọ na ya. Ị mara etu a ka ọ dị ka okpukpere ọbụla ma ọ bụ okwu mmụọ ọbụla edebere. O nwere nsọ dị iche iche na okwu ekwubiri wee wube ya bụ altar. Ndị mmadụ na-abịa ebe ahụ na-agbute mkpa dị iche iche, a na-egboro ha mkpa ha. Kedu ihe bụ ya? Ka ihe na-ebutere gị ntaji anya? J-Pack ọnwụ aka nna ajụ. Oke, ihe ị ga na-agba anya bụ na mmiri enwe ilo, na o nwere exotic cars, na o nwere nke a, na o nwere nke a. Ọnya nwa anya ukwu gị nwa. O nwere onye mere ibie. Yes, okay, ị na-eche ka ihe ọ dị ụka asị na ọ na-enjoy. Do you know what he's sacrificing? Iche na ọ dị izi mmadụ ịbụ isi mmụọ, iche na ọ dị izi. Iche na ọ dị izi mmadụ ịbụ onye nchụaja ma ọ bụ Akajiofo, iche na ọ dị izi. Ị mara na o nwere ihe mmadụ na-atụnye n'ọlta. O nwere ihe ọ na-edina ya onwe ya. Yes, o nwere ihe ọ na-edina ya onwe ya. Personally, m nwa na onwe m belong to Sọbalị. Yes. Mana e nwere mmụọ ndị ọzọ nọ na ya. Ị nwere ike ịnụkwu oke na-enwere ọtụfi ụmụolum. Yes, ọ bụrụ na ị belong to ọtụfi ụmụolum, ị nwere ihe ị gara asọ. Ọ bụrụ na ị belong to ihe eji na nchewa, o nwere ihe ị gara asọ. Etu a ka ọ dị altars all over. So ọ dịghị isi, ị nwere ike ife onye anwa na ọ na-enjoy, mana ihe ọ na-asọ. Oke gị nwa, ị nwere ike na-ekwu na mmiri enwe ilo na-eme nka na ọ na-eme nka. Ị na-agba ya anya ego one ndị mmadụ ji abịa abanye na mmụọ. Ọ gbasara gị none of your business. Anya okwu nkịtị ka ị na-enwe. Ọ bụrụ na ị chọkwa jee ugbo ọta nke gị, ọ bụrụ mmụọ mesie ihe ike, isi etinye ya own record. Ọ bụrụ na ndị mmadụ, o ruo ndị mmadụ, they will agree with you. Ọ bụrụ na o ruo ndị mmadụ, to your tent or Israel. Anya ukwu nkịtị ka ị na-enwe, ọ dọrọkwa mma. Jekwa ka ije yọọ ya mgbaala n'ihe mere adọrọ mma. Ọ bụrụ anya ukwu ka eji wee gaa. Ihe na-achịkwara mana o nwere ndị nọ na mmụọ. O nwere ike ụbọchị ahụ o ji emedoro mmụọ ya. O nwere ike example na ụbọchị eke. Ime ọdụ o nwere ndị nwere ike iwu before ụbọchị eke, o nwere ike ọ bụrụ ụbọchị nkwọ na ọ ya emetụ nwaanyị aka. Ịmara ime ọdụ o nwere ndị nwere nsọ dị iche iche ha na-asọ. Ịmara na o nwere ndị na-anọ na mmụọ nwere ụdị ndị ha dị eri maka ihi na ha na-asọ ya bụ nsọ. Ihe eji asọ nsọ niile anwa ka o wee nwee ike ịnọ na state of grace, ka o wee yọta amara. Ọ ga-awụsa n'isi ndị niile bịa na ya bụ temple maka mkpa nke ma ọ bụ mkpa nke ọzọ. Ịmara na o nwere sacrifice onye anwa nọ n'isi mmụọ. Ịkpọrọ onye nchụaja, ịkpọrọ ya Akajiofo, ịkpọrọ ihe ọbụla, ịkpọrọ ụkọchukwu. O nwere nsọ ọ na-asọ ka o wee nwee ike nọrụ na state of grace ịgọzi ndị mmadụ. Ịmara ọ bụrụ na ọ sị na ọ dịgoro gị ma ọ dịrị gị mma. Ịmara na o nwere ụfọdụ ihe ị na-eri mmiri enwe ilo nwere ike ma ya ada na-eri. Ịmara na o nwere some freedom ị nwere nyanwa nwere ike ma ya enwe na. Ịmara na o nwere ike ị na-arahụrụ onwe gị ụla, nyanwa nwere ike na-amụ anya abalị. Ịmara na o nwere some sacrifices nyanwa na onwe na-eji na-aya onwe in order ka onwe ike wee gọzie ndị mmadụ maka udo obi edere ha. Ịmara
si ihe na-afụ ụwụ ego ndị mmadụ dere ya ọkwa anya ukwu ka ịdị onye ọnwụ na maintain olen ya agwara m gị mmiri enwe ilo kọwara yesterday na gị na ya enwebugo crash with the past ya mechaa afọ gị ibuo gị and na ihe ọ pụtara na ịkpọrọ ya na fon ihe ọ pụtara na iji kọntaktị ya mgbe mmadụ bịa blackmail gị bịa blackmail mmiri enwe ilo na ihe na gị wee gwa gị na anadị ya 250 kọsị na 400 iji wee bara sọbalị imeke an effort ka ị kọntaktị ya mmiri enwe ilo jụọ ya nwoke m na ihe m nụrụ eziokwu ka ị know his own side of the story ihe pụtara ịbịa na social media tiwa ya ọ dịrọkwa mma ịghọtara ya ka onye bụ mmadụ na-agbara onye akwa ọcha ga na-agbakọrọ onye bụ mmadụ okwu nke agụwa ji aka pụtara ihe onwe gị. I will advise you to go and apologize to him. Ihe mere adịrọ mma itiwu mmadụ kakwa ikpewu mmadụ kakwa itiwu mmadụ na nke o kpewukwara gị flat ọ gbasara ọgụ ego na ọbụla mmadụ ji aba na sọbalị ọ bụrụ ihe iyi ewuru ya n'anya ukwu ọ bụrụ ihe ya akọtọrọ ya mmadụ kama na onye oruru onye mkpadịrị ma mkpadịrị anụ o nwere mgbe onye anwa chọrọ ịkwụ ya nụ si na ọ na-agbaji ya aka ịghọtara ya ana m achọ ịkọwalụ gị bụ na ọ bụrụ na ihe ọrụ ya bụ na ịbata na mmụọ ọrụ ya bụ ịda agọzi gị mana ọ mmụọ ka ọ dịzere ịma mgbe ngọzi gị a ga-elu gị aka o nwere ọtụtụ ndị mmadụ nwere many testimonies mmadụ niile ama enwe testimony at the same time and mmadụ niile ama abụ ọgaranya ghara ịha maka na a ga-enwerịrị onye ga-ahụ mesin a ga-enwe organizer a ga-enwerịrị mekaniki etu aka mkpịsị aka niile ahara so o nwere ndị a ga-agba alụchala ọrụ enwe immediate testimony nwe ndị ga ha nwere ike ịlị nga maybe weeks nwee ike months it's none of your business. I can tell you even mgbe Jizọs ndị ụka ọbịa bịara ọ bụrụ mmadụ niile ka ọ gwara at the same time ịghọtara ya and cheap blackmailer adọrọ m imezili ya ọ bụgo na followers ka ị na-achọ is not good ka anyị wepụ n'aka enwe n'ofe n'ihe ọbụla bụ ịkpa asị ihe ọbụla bụ ka anyị nwee unnecessary competition ma ọ bụ jealous ọ dịrọ mma na nke a imejọrọ jee park. If you will listen to my advice, go back to mmiri enwe ilo ọkala gaa yọọ ya mgbaghara ihe ikwuru ikwutere ya is none of your business. Ikwu ego onye nọ na mmụọ nwere ike ịna onye chọrọ ịba na mmụọ ọ bụrụ business gị ka anyị maintain na our lane ka anyị ghara ịnọkịta mmadụ je kụrụ agbara adịrị ọrịa wuo onwe n'ahụ ọ gbara nkwa ahụ siri ngwere bịara ya ọlụ ọ bụrụ na ị nọrụ na-eche sọ etu ị ga-esi wee kwutọ mmadụ ibe gị I can tell you na onye na-eche ihe ọjọọ ọ ga-eme ibie na-enwekwa ọdachi ọgwụ na ebe ihe mgba akwụsịrị ya mana gị onye ọma na-ege ntị wepụkwa aka enwe n'ofe ị na-ege ntị under the influence of my voice itinye n'aka n'ihe ọbụla bụ jealous ekwolo ma ọ bụ anya ukwu ma ọ bụ ịkpa asị ma unnecessary competition. Inwe ajụjụ na nkụzi a nkụziri taa then ị nwere ike WhatsApp na WhatsApp 0805 78 37 672. I repeat 0805 78 37 672. Ndị mmadụ amara na ọ dịrị isi bụ afụ onye nchụaja na-ata ọ dịrị isi ị nwere ike eto ịnọlụ na-ajọ mpụ for one woman to the other na-eje pati mana onye nchụaja nwere anọcha dị effective nwere ike ihe ndị a niile ọ bụrụ line ya maka ihe ọ na-asọ ka ọrụ ya wee na-aga mana ihe nọzọbụ ịgba ya anya mara ihe ọma mere ya mara ego ole ndị mmadụ nyere ya ọ dụrọkwa mma ka pak gị maka na-agwa mmekwuzi okwu ọzọ mana ịmara asụ sụọ n'ikwe ịmara asụ ọsọ hụ n'okwu gị sụọ ka mkpọ kaadị na-aba iji wee bịa mma ebido na Airtel 500 naira 51 49 23 90 67 28 47 27. Again 51 49 23 97 67
284727. Ijele. Sorry for that distraction. Okay, MTN. Sorry, Yanju Airtel and MTN. Oh, Cambodia MTN 9760865499. Let me call for the last time. 9760865499. Because when you want any of this card, comment here in Wataria. Oh, can the madam and I had a good new na ha chukwu okike nke pụrụ ime ihe niile ekwuo m okwu ngozi n'isi ndị niile my followers all over the world ebe ọ bụla ị nọ nọrọ under the influence of my voice na ha chukwu okike nke pụrụ ime ihe niile ayọ m ekwuo m okwu ngozi n'isi gị yọọ amara na ha chukwu okike nke pụrụ ime ihe niile n'isi gị si na ebe ọ bụla ị nọ n'ihe ọma ga-emere gị na-ayọkwazi ayọ n'isi ndị niile nwere ekworo akpọmasị ya na ndị na-asọ mpi adịrọ necessary ka Chukwu okike nyere ha aka ka ha nwee ike ịgbanarị ụdị echiche na akparamagwa dị etu a maka na ụdị akparamagwa bụ akparamagwa na-ebutu mmadụ ana mee ka mmadụ na-enwe unnecessary energy na-ebulu onye anwa down. Aya ọma mana n'isi ndị niile bụ ndị obi ọma ndị na-eche ihe ọma n'obi a sị ka ihe ọma na-emere ha na-ayọ ngọzi n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile si na ebe ọ bụ na onye anọ na all over the globe under the sun ebe ọ bụla ikuku ruru a sị nka ngọzi nke onye nwaanyị ruo n'aka ebe ọ bụla ụlọ anọ na n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa ya gazienụ. Ọ ga-adịkwa na echi niile bụ Saturday by 9 AM n'oge awa nke eziokwu nke ọ bụ nwa Ogbuefi Eze-Ana Ugochi Tubelu na-anọ n'isi ya. Ị na-enecha vidiyo a tụsara ya ndị ọzọ. Udo dị n'ụlọ.